akacha m ndị ụka ọ dị ọkwanụ mma. Ngwanụ ka anyị tinye ọnụ n'okwu, maka na njisi gị ka anyị tinye ọnụ n'okwu a bụ na abịara m ịkọta onye ọbụla. Ama m na-ekwurugo na-eche ka ị mara ihe m ga-ekwu, mana ihe m chọrọ ikwu bụ ngụwa na-etinye ọnụ n'okwu ahụ. Kedu ihe imegolu onye nyelụ gị aka? Onye nyechalụ gị aka ịkpọọ ya amoosu. Onye nyechalụ gị aka isi na ọ bụrụ ezigbo mmadụ. Ipenti onye ahụ blue, black and red. Maybe maka na ọ nwee nwa nchọnchọ ihe ị na-erite n'aka onye ọzọ, ipentie nwanne gị black. Akacha m. It's simply the same thing. I sat down and I begin to, think deeply. Mgbe chọpụta na anyị niile na-etinye ọnụ n'okwu a dị guilty in one way or the other. Maka na otu aka ị na-alụ mmadụ, aka gị ndị ọzọ na-alụkwa gị. Otu aka ka ị na-alụ mmadụ, mana aka ndị ọzọ chee gị ihu na-alụ gị n'ajọ omume ị na-eme. Nne na nna gị ahụ mụọ gị, kedu ka i si enete ha anya? Isoro ndị ọyị kpafuo, isoro ụmụ nwaanyị kpafuo, ịchọọ inye ha ego ịpịa anya aka, o buru ibu. Mana ịchọọ ije na ba aṅụ mmanya, ada kọnsida ego a na-eri ebe ahụ. Mana nke ahụ ị ga-enye nne na nna gị tara afụfụ ụwa zụọ gị, bugodi gị n'afọ 9 months, chukwaa gị wee too, ọ bugodi na ha emerọzi ihe ọzọ. Kedu ihe ị na-emerụ ha? Akacha m. Ịbịa kịta ịsapụ ọnụ na-ekwu ihe dị gị mma, but nke ị kwesịrị ime imeri ya. Nwanne gị ma nwanna gị ahụ nyelụ gị aka wee bụrụ mmadụ, ị na-echeta sa ajọ ihe o merụ, ndị ọma o mekwalụ gị, onye ka ị kọọlụ? Akacha m. Ịsapịsị ọnụ gị na soshal midia ị na-ekwu ihe dị gị mma. Achọrọ m itinye ọnụ na nke ndị ụka, nke gụa ka m na-ekwu. Ngwa na-etinye ọnụ n'okwu a because ihe anụnwa gbasatara anyị ncha. Onye ọbụla na-eme ajọ omume a n'ụdị dị iche iche, mana maka na abịa kwuwe nke a kịta ịmafụta bụ itinye ọnụ. Akacha m. Gbaa mbọ kpachapụ anya na-eme ezigbo ihe. O nwere onye dị ibie mma na-aza na o nwere onye dịcha mma n'ebe niile, mana ihe ọma a nwanne gị ma nwanna gị meelụ gị, itu ọbụna ọra, appreciate it. Appreciate any small thing, good thing somebody did for you. Appreciate it. Acknowledge them. That's the word. Acknowledge those people. Ịgbanigo, ịgba alụmmbọ, ọ bụkwa na ọ bụrụ gị, say it. Kwupụta ya, ịnụ na ya ahụ. That's what everybody wants. Acknowledgement. Yes, o nwere onye bụ chibia, I agree, but acknowledgement, appreciation matters. Ọ dị ezigbo mkpa. Maka ịgbapụta kịta ị na-eme akacha m, ndị ụka, bishọp, fada, ngwa akwanụ. Maka na ụbọchị gbata na sịa ebekwuo maka gwa you. Ihe ọma mmadụ meelụ gị, kedu ka isi wee kene onye ahụ? Kedu ka isi wee kwuo maka onye ahụ? Na-abụrụ taa mmadụ mechala ibe ihe ọma, iburu ya, anụ emechala ọgọ, o buru ba ọhịa. Ọ ihe ọtụtụ ndị mmadụ na-eme. Ma gwa na-ekwu akacha m, bishọp, ndị ụka. Anụ emechala ọgọ, o buru ba ọhịa. Anụ emechala ọgọ, o buru ba ọhịa. Kpachapụ anya o. Kpachapụ anya, maka na ọlụ niile mmadụ na-alụ nwere ụgwọ. You don't need to praise anyone, but appreciation is important. And o nwere onye bụ chibia, ma nọ mmadụ ka Chineke ji alụ ọrụ. Akacha m. Ihe m bịara ikwu n'okwu ahụ. Nke ndị ụka dịrị ha, nke bishọp
na fada dere ya mana ngwa ka m ji wee bịa ngwanụ ka emesịa onye agwalụ nyanụ ịbakwa n'ime itulu onwe gị nene onwe gị ọfụma ka ọ baala onye ọbụla ngwanụ ya maala onye ọbụla mma ka emesịa